Anambra Talks. Oge anyị ji adọwa okwu agba ife ga-eme ka obodo anyị bụ Anambra ala anyị bụ Nigeria gaa n'iru. Anyị abịagokwa na nketa ka anyị tinye okwu n'ife ụfọdụ mere anyị ka anyị bụrụ ife a na-asị na anyị bụ a people. Afọ mbụ Ifi Ọnachukwu mụ na Ọbịanuju Egolomo nnọọ n'oge Anambra Talks nke tata ga-apụ iche maka ndị ukwu na ebe a. Onye izizi anyị ga-achọ ka ịmalụ na anyị na ya n'ebe a bụ Abọgụ the second of Nteje. Ụdị igwe na-eme ọpụta sị unu abịala. Onye anyị na-ekwu maka ya bụ Igwe Roland Odegbo. Igwe anyị sịrị onye ọzọ ga-etinyekwa ọnụ n'okwu na nke taa bụ Sachuks Ilegbu na ya bụ chairman Governor Willie Obianọ media team. Sachuks anyị sị gị nnọọ. Igwe ọ bụrụ na ị na-anya efu na ife na-ewu kịta bụ elie ji, eliro ji, awa ji, awara ji, awam ji. Ama m na ndị Nteje na ntọala omenala ndị Igbo na ọ dị bụ unu agwesị ka anyị malụ kedu ife mfiama arụ ya challenges a na-ada enwebe ma ọ bụrụ na asị ka awa ji n'obodo. Nwere challenge a na-enwe ma achọọ ịwa ji n'obodo. Ịwa ji bụ olili ka ọ na-abụ dịka anyị nwebụ ndị ọma mbara na-akọ ji, anyị na-alọ mmụọ, anyị na-aga na-ekpere Chineke ma akọsịa ife a na-akọ anyị n'anya okwu ọfụma mee ọfụma n'ime a ga-awa ji lọọ mmụọ tupu eribe ihe ọfụ. So ọ na-abụ oge ndị obodo na-agbakọta ọnụ iji wee weta ife dị n'ubi wee bido wee ribie ka ọ rịa nye na nsogbu n'afọ. So na anyị adịghị enwe chalenji na ya, ọ ezigbo olili ka ọ na-abụ emezizi anya mmọnwụ ma omenala dị iche iche a na-afịọtụzi n'obodo. A ga-eme ya ọnwa ịtọ, erisizi anya ọnwa ịsazị anya okwu ụgani abatakwa na nkịta bụ udu mmiri ya bụ mgbe eji asụ ndị ji eri ofe nsara. So na olili ka ọ bụ tupu elie ọnwụkwa ndị na-eje aje n'afịa egochalụsị ka ma lie nke nwa a na-edekwu ya n'akwụkwọ. Ndị nọ na-akọrọ ji onye ọbụla ya eri ji, anyị nwa na-akọ ndị na-egolo na-egolo na-awakwa. Ma anwe ihe nchọ iji si n'ọnwa ịtọ. Ọnwa ịtọ a bụ iri ji ka a ga na-anọ na-esiri mmiri. Ọnwa ịtọ a ga na-eri ife na-asụ ndị ji. Ndị okenye anyị na-asọ ọnụ a na-eri akpụ eji gosi na ya bụ ọgaranya a na-akọ ji na-akọta ya ife. So na-asụ ndị ji a na-eri ife. So kịta ka eji eri oriri. Echetara m obere chalenji a na-enwe. Chalenji na-abụ na ụmụ okorobịa ife gbasatara mmanwụ ịbata na Anambra steeti. Mmanwụ bụzi ife ụfọdụ na-emebizi omenala mmanwụ. Ịpụta na ezi dị iche iche fụ mmanwụ ka ọ na-akwụchiri ndị moto ụzọ na-anaba ego. Mmanwụ na be anyị ada achụ nwaanyị, ụmụ nwaanyị na-agafa tierara iru n'ime ọfịa, mmanwụ acha alụfa. Mana kịta ị ga-afụzigwu mmanwụ ka ọ na-achụ ụmụ agbọghọ ọsọ. So omenala ahụ abụrụ ezigbo omenala. So gọọmenti etiegwukwa iwu na mmanwụ ama na-aga na main road na ịwa ji a na nwa ebe ọbụla afụrụ mmanwụ na main road polisi mmanwụ abịakwa kpụrụ mmanwụ maka na mmadụ ama mkpụ mmanwụ na polisi mmanwụ ya abịa kpụkwalụ mmanwụ. So ka obodo wee jụọ oyi ọnwa ebe m na-agbafe na Nnobi mbọsị natere aka ilu ebe a mmanwụ kwụsị moto ga-esi ebe dị ka ebe a lụọ Aroma Junction ebe a na-anaba ego. Ọ bụrụ omenala ka ọ bụ imebi omenala ndị Igbo maka na mmanwụ na-apụta na main road rinne. Mụ na-afụgo ife mere n'ụmụ uchu mgbe arọ ole ma one gara aga moto na mmanwụ jekọ ọ bụrụ ife ezigbo ife ka ọ bụ. So a na-ayọ ụmụ okorobịa ndị na-eme ife mmanwụ ka ba jiri nwayọọ na-eme n'ime obodo na-abanye n'ime obodo na omenala ka anyị na-eme omenala ndị mmadụ ga na-ekiri. Ọ bụrụ ife a ga-eji na-ebute ọdachi n'obodo ka ọ bụ. Ọ bụrụ ife a ga-eji na-achụ ndị youth kọpa ma ọ na-achụ ndị bịara obodo ndị na-alụ anyị ọlụ ndị na-abụrụ omenala fa ịfụfecha alụfa na-emekwa omenala gị maka omenala dịbendị. Daalụsọ Igwe. Sachuks, ịbụ na onwe mgbe ọnụ katara Anambra steeti ọ dịka a na-eli ji a ọ dịka na ụfọdụ a na-ezekwu ezi announcement a dabatakwu n'ABS mana nke dị sie dịkwa ka ọ bịa enwe enough surge of ndị mmadụ isi na a na-eli ji mgbe ya bụ ili ọ dịka na-ezo ezo n'ili ya ka amarụ m ụdị development batara na Anambra kịta ka efe ilo ụwa niile nwere ndị a na-akpọ ndị ọdịya ka ọ dịrị ya nke ndị oyibo na-akpọ hypocrites
mana Chinefu a na-agbawanye ife onye chọọ ili ji ebe na-eme omenala onye bụ ewepụta onwe ya mee ka ndị beba si eme na ọ bụrụ ajọ ife ka ọ bụ ọ bụrụgodu na Judaism ọ bụrụgodu na Christianity enwee emume a na-eme na-eje iweta ife ubi ọnya bụ eri ji a na-eribe anyị na ndị na-ezo ezo falụtakwa afọ a na-azụ onye na-agba ọ na-awụ arụ ọmalakwa ya nwerekwa ego bụ uche edalụ na ịjụkwa ajụjụ o gwara ajụjụ chọọ ije ili ji igwe gị ka m chọrọ ịjụ kelee otu ọ ga-akwalite kelee ka otu ndị igwe ga-esi wee bata maka obodo dị iche iche ụfọdụ sị na ha na-awa ji ụfọdụ sị na ha na-eli ọnwa asatọ ụfọdụ sị na ha na-eli mana ọdịnala ndị kelee ka ọ ga-esi wee wulite anyị na ịga n'elu ma aka ndị nwa bụ ndị igwe ijikọta ọnụ maka ikwugo mmọnwụ ozi a ka ọ ga-esi wee gazuo ebe niile ọ ndị igwe nwee ịwa ji n'obodo dị iche iche igwe ga-ebugoro ụzọ waa ji na obi ya ọwasịzie ejiri sie ji ndị obodo awabazie ji omenala ka ọ bụ nwere nke ndị Anambra steeti na-ekpokọba kịta a ga-awa n'ime ọnwa Ọktoba ịwa ji Anambra steeti niile a ga-eme na Ekwueme Square akwa ndị Ministry of Culture na ndị igwe kwa ga-ekpokọba ya mana ndị igwe ga-ebu ụzọ ya maka na ndị igwe bụfa nwee ịwa ji awam ji bụ ezigbo ife ka ọ bụ oge olili ka ọ bụ oge ọ bụ na ji gị mee ọfụma igori ya ọfụma onye tinyere ife n'ubi ọmịta mkpụrụ mịta ọfụma ga-ekele Chineke na ife ọkụ ya mịta mkpụrụ so nọọ ife anyị na-eme omenala ndị igwe o so na ife ndị igwe na-emekebe ọ bụ na igwe a nọrọ n'obodo onye bụgasịla okenye ma ndị ichie awa ji a na-awali ji n'obodo arọ na Nteje anyị ama nwa nke nnekwu maka na ọ nwere ụmụaka 5 nwụrụ na Nteje fa nwụrụ ọnwụ ike maka okwu na ụka si n'ife gbasatara anyị ozuve akadọsi na mọchụarị ụfọdụ nọkwu n'ụlọ nga maka ya bụ ife so arọ anyị na-eri uju na Nteje anyị so anyị ga-awa ji na Palace mana ọ ga-abụ obele anyị ama mkpọba ndị ọra ka ba bịa n'ọlụ mbọsị anyị na-awa ji anyị ga-eri ya na be anyị na-ekpezi Chineke na arụ ọzọ udo ga-adị na be anyị awazi anyị nke nnekwu igwe mana abịa sị anyị onwe ndị bịa mee nyocha wee sị that na the Igbo language is dying na ọ na-aga into extinction na-achọ ka ofunarị anyị ụfọdụ asị na culture anyị anwụbago na ọ na-achọ ịnwụzi pee ụmụ anyị na-etonite amarọ ife bụ our culture and tradition wee sị kedu mbọ ndị igwe na-agba iji wee fụ that our culture is revived and then our language doesn't go into extinction. Anyị na-eme nzukọ ndị igwe anyị na-asụkwa Igbo rinne ụdị a na-asụ ebe anyị ngiri Igbo onwe ndị ọ na-ekwerọ anyị nwebụ ndị nọta obodo oyibo aka mgbe ụfọdụ ọ na-ekwe mana anyị na-aba amụ ya ndị o kwesịrị ka ndị Igbo na-asụrụ ụmụfe Igbo ịnọsi obodo oyibo fụsịa ka ndị Arab ma ndị China ma ndị India si asụrụ ụmụfa obodo si 1 or 2 years asụsụ ịma na anyị na be anyị na asụsụ Igbo na-agbụda mana anyị na-ekene prọfesọ Ejiofọ na sụwakwa Igbo onwe mbọsị emere meeting ndị Elders Forum emere last week Igbo ka eji mee ya bụ meeting ị afụsịa ma emeka anyị ọkụ bụ ebe a na-asụ Igbo ya bụ ive dada ụfọdụ makatara asụ ya obere oyibo mana Igbo ka eji mee ya bụ meeting ndị ọ sọrọ ụsọ ana ebe a na-achọ ịkụziri ụmụaka na-eto eto bụ n'Igbo bụ asụsụ anyị na ọ bụ na ya asụsụ anyị asụsụ anyị ọnarie ọ bụ na ya bụrụzi ndị obodo so na asụsụ Igbo na kọlchọ Igbo omenala Igbo nwere omenala dịsị iche iche a na-anaghị emezi mgbe m na-etolite a na-eme n'egwu ọnwa n'ala Igbo na ndị be anyị ụmụ nwaanyị na-eri ibe dịka akwali ma a na-eme Ista na-enwe obi aṅụrị ka esi eji oku ma anụ nwaanyị ka ọnwa ebe nje na nsugbe mbọsị ya nri eri bụ nri mgbe gboo na-agwọ ọya na be anyị omenala niile a ka anyị tụfucha maka na enwezi hamburger na french fries mana Chukwu soro ndị ministry na culture na ndị Anambra gọvanọ anyị bụ onye omenala ị na-anya na ọ na-akwado ife omenala na-akwado ndị Igbo na-akwado siri ike na-akwado ndị obodo n'ife ọbụla fa na-eme ka a wee fụ na omenala Igbo gbalitere elu and anyị na-ayọ ndị be anyị ka ọ na-asụrụ ụmụ asụsụ Igbo maka na ọ nwere onye mfụ mbọsị a na Roban ọ na-agba nwa ya junior nsị a kere junior ka ebe o si wee nata asị junior doesn't know how to speak Igbo ọ dịsịrọ mma nne ya bụ nwaanyị anya ya na di ya ọ bụrụ ife mwụta
na nne na nna ada asụrụ ụmụfa asụsụ Igbo mana asụsụ Igbo dị mkpa ka a na-asụ ya otu sụwakwa Igbo dị mkpa onye mere anyị ifere ị na ebe ndị Yoruba na-eme mitin ba na-asụ ya na Yoruba ị na ebe ndị Hausa na-eme mitin ba na-asụ ya na Hausa kezi ebe na ndị Igbo na-emezi mitin anyị na-asụsụ oyibo ndị nekwa ya na ndị Hausa na ndị Yoruba nwekwa ndị karịa asụ ya bụ oyibo anyị na-asụ so na ọka mma ka anyị bido kwesịrị ya maka ọ bụrụ na ya asụ onye asụsụ a na-anaghị Okay, daalụ Sachuks amarụ m onwe enyemaka gọọmenti na-eme iji kwado asụsụ Igbo o nwere ndị nke anyị ma mana ka o si n'ọnụ fụta sofu ka m ga-ekwu ụlọ ọrụ ebe anyị nọ bụ gọọmenti nwe anyị na-afụ asụ Igbo ọ nkwado gọọmenti ka nke afọ mana ife ọzọ m chọrọ itinye n'ime ya bụ na arụ iri ka m bi na England oge m nọ ebe afọ onye Pakistan ọbụla efu ụmụ ya ga na-asụ asụsụ fa onye India ọbụla efu ụmụ ya ga na-asụ asụsụ fa onye Bangladesh ọbụla efu ụmụ ya ga na-asụ asụsụ fa ife ụlọ bụ na ọ bụrụ sọsọ ndị igwe ga-akụziri ụmụazị ịsụ asụsụ Igbo o nwere enyi nwoke mụ na ya bi na London ụmụ ya niile na-asụ Igbo ọfụma ịkpọ ọfa na ekwentị nwatakịrị buru ọsị gị onye ka m kene ọ maazị gị hello ọ nna m ka ịchọ ka gị na-ekwu ka ọ nne m amụfa na London zụọ afa ebe afọ ọ bụrụ na nne na nna etinyere aka o nwere ife ndị igwe amachite ya bụ aja mmiri ka anyị jekwa na anyị ga-emeghe igwe okwu anyị ekwentị ka ndị mmadụ kpọọ ọ bụrụ na ị chọọ ka itinye ọnụ n'okwu anyị na-ekwu maka ifugo na ife anyị na-etinye ọnụ na ya kalị mana ife gbasara anyị na ị nwere ike kpọọ anyị na 08087552258 makwa 08119055555 onwego onye na-akpọ ebe a hello daalụ onye ka anyị na-anọ gwa anyị afa gị Emeka nnọọ ngwa gaa n'iru ụmụaka amara ife obi ya ụmụaka Igbo sistem na-eme young mothers ndị Yoruba ụmụ famarazi ife bụ nwa ịmana enwe ụbọchị mba yo n'ọfịs prọfesọ na Lagos ya good morning yes I don't understand your but na ọ gaghị eme ife nziga mana ọ bụ egwu ka ọ na-egwu emesa anyị ikpeazụ ọsị how many years ka ebibigo n'obodo a sana biko mebe n'anya ọsị na ị kwesịrị ịna aṅụ Emeka ya anụghị ife ikwuru na ọ dị mma ka anyị na-asụ Igbo mana Igwe ka anyị jukena gị mana ife na-ewuzi kịta bụ politics ada ezozi ezu maka flag go off campaign for the gubernatorial election anyị wee na-asị ịma na n'obodo dị mma bụ na ndị igwe na ndị na-achị obodo tinyere ọnụ n'okwu ana ịma na onwego ndị ga-anọ na-achọ ka ha koo troubles so that apụta asị na ife agara mma na Anambra bụ a steeti onwe ndị na-eṅomi anyị nwee ndị na-asị kedu ife oge ọbụla ọbụlụfa kedu mbọ ndị igwe na-agba iji wee fụ na ndọrọndọrọ ọchịchị a na-eme na Anambra steeti ya na vootu a ga-akast na ọ ga-abụ ife gala ọfụma elekshọn bụ ife a na-emeli nke arọ ọnwa bụ nke gọvanọ anyị na-atụ anya na ndị be anyị ga-eji umeala were nsọpụrụ ezi omume wee jee rọpụta ịbụ gọvanọ iwu abụrụ na anyị egbusisi onwe anyị maka na anyị chọrọ ịbụ gọvanọ ọchịchị na-agụ onye ọbụla ọ na-agụkwu ma ọ bụrụ nwe ka m na-esi rapụ igwe bụtụ gọvanọ mgbe arị nọ wee nachi ya azụ ọ ya atọkwu m ụtọ mana ibe dị na ọchịchị bụ ọ Chineke na-enye ọchịchị anyị ga-eji nwayọọ gwa ndị be anyị fe anyị chọrọ imelụba ndị otu ndọrọndọrọ dị iche iche akọwala anyị ọfụma na-abụ na ị na-akpọli mmadụ ije na ebe a na-akpọ soshal midia kịta ụmụazị na-amara ife one sentences ọ na-akpali mmụ ebe na suppose gị kpalị na maka na ọ nwere regulation ife afa na-ekwu ebe ahụ ịmafụ ya na regular newspaper ma ọ na regular media maka na ebe a ka onye ọbụla nwere ike ikwu ụdị ife ọbụla ọ chọrọ ikwu anyị na-ayọ mmụọ anyị kaba na-akpụ okwu na-akpụ ya akpụ tupu ha wee na-ekwu na-ayọ ndị politiks ewele udo ọlụ ndị igwe bụ ịgwa ndị be anyị eziokwu ọ bụ na mmadụ bịara ịnụ nwa gị nwaanyị bụrụ onye ori ị nwere opportunity ị nwere responsibility ịgwa nwa gị na onye abịakwala elu ya ada ma abụ gị n'anya mana onye a na-abịa enu gị bụ onye ori so na ọlụ ndị igwe bụ unu fụ ndị na-eme ọfụma na politiks na-enye ndị Anambra steeti ibe a chọrọ na-enye ndị obodo na-emere obodo ibe mkpaba
anya ya ọba kawa soro usoro anwa ka ibe wee na-aga ọfụma. O nwere onye na-afụ ebe a na-alọ mmụọ jebe ebe a na-alụ agwụ. So Anambra State dị due for election na na-ayọ onye ọbụla ndị Igwe na-agba mbọ, ndị mmakwana onye ọbụla na-agba mbọ ka emee ya ọfụma, ka tigbuo zogbuo dad nana ya. Mana ifugo na politiks bụ ibe o ji bịa bụ okwu na ụka. So na anyị emeriri nwa obere. a ga na-adọga maka ndọrọndọrọ ka ọ bụ onye dọkalịa ibi owelu. Sachuks gị ka nna ajụjụ a na-ekwu, ụfọdụ na-asị na ama mma elekshọn etigokwu ya na mkpu elekshọn a anyị emelili ya maka ọkwa iji anyị chọrọ ka onye ọbụla nụkwa okwu. Ịmago na ife niile m na-eme na ebe onye isi m kwu ka m na-akwụ. Gọvanọ Obianọ ekwugo si na elekshọn na-emezighị eri emesi na ọ ka akpọzia rizọt. Mụnwa na onwe m gbado ụkwụ ebe ahụ si na a ga-eme elekshọn. Ejebugo m uju na ọlụ ebe ndị ọzọ dị iche iche wee na-ekwu onye so ọnụ ya si na ọ bụ na enwere referendum na emenwe elekshọn. Ime onye ahụ na-eshi ụzọ ma ọ bụrụ ndị be anyị. Referendum bụ elekshọn ka ọ bụkwu. Referendum abụrụ efi ga-anọdụ na rum be gị itinye mkpu ọ bụla imego referendum. Ị ga-ejekwa tụnye aka n'akwụkwọ. Ebe nfe edepụtara afa eji atụnye akwụkwọ votu elekshọn. Etu ọ ka ezikwa wetakwa afa ndị ga-etinye aka na referendum. Nya achọ eme referendum oge nkwado ga-eluli arọ na abụọ wee kụzisie ya. Referendum na abụ wele onye a ma wele onye a ife dịka nke a na ekwu ịchọ ka Naijiria dịrịrị ka o si wee dị ofu, ịchọ ka eme ya hazie ụfọdụ ife dị iche iche. Nke ịbụa ịchọ ka ndị na-asụ nọ na-agbụ pụọ ka ha ghara ibuzi ụzọ ịtọ. So now a process. O proses iluzie irọla ofu. Ọ dịrọ mma isi na ama enwe elekshọn maka na referendum emerọ ya. That so ka idozie na nke Igwe maka Igwe na-represent the people. Goma bụ government. Government will always say there will be election. Ka idozie the people. Igwe, kedu uche gị n'ife a na-eme kịta? A sị na ama ntụ election na November 18. Ọ bụrụ eziokwu anyị eme elekshọn. Kama abụsị nke abụdebe a ga-eme elekshọn. Nwere nwatakịrị anyị ezigbo nwa ka ọ bụ Nnamdi Kanu na-ekwu okwu maka mmegide a na-emegide ndị Igbo. Mmegide a na-emegide ndị Igbo Ojukwu kwuru ya, anyị ji maka ya wee jee ọgụ. Ndị mmadụ nwụrụ nne ma mmụ nwoke ma mmụ nwaanyị. Anyị tara afụ edicha ma ngwere ma oke mgbe ahụ aka mbụ nwatakịrị wee nụchaa bụ ọgụ wee mebisie ife ndị Igbo. Nye anyị 10 pounds ka 20 pounds ka enye ndị nna anyị ibe so gị nwee property niile anyị nwere na Port Harcourt na property anyị nwere na Port Harcourt na line iyi akpọ ya abandon property. Wee bido eri anwa na-emegbu ndị Igbo. Eziokwu a na-emegbu anyị mana na-emegbu anyị a na-akpa ị na-atụ mmadụ akpapụta mmadụ ogbe n'afọ ya ọfụrụ. Ife a ga-akpa na Naịjirịa. O nwere ndị na-elekọta anyị anya nọ na House of Assembly, nọ na House of Reps, nọ na Senate, nọ na National Assembly. Ndị a ka ọ bụ ọlụfa ikwu okwu gbasatalụ mmegbu a na-emegbu anyị. Enwere m different view na mmegbu a na-emegbu anyị. Mgbe Jonathan na-achị, ndị Igbo nọ n'ọkwa riri nne. And omero kabalụziela anyị ụzọ niile a na-asị na alụrọ ibe niile. Mgbe ahụ anyị nwere Minister of Finance, enwere ibe a na nwere mana o nyere anyị enete na ọ bụrụkwanụ ndị a na-eje represent a na Abuja. Mụsodị abụrụ ndị be anyị kabara represent bana represent onwe fa na ndị kabara wee nwee ego. Mana Nnamdi Kanu agwatasịrọ ife ọ na-eme kịta isi na ama mme election na Anambra steeti. Anyị nwere steeti 5 na South East. Ọ bụ na ama na bachọrọzi ka enwee ka anyị soro na-eme Naijiria. Gọvanọ 5 anwa ya apụta resign. Ọ bụrụ ịbịa nọ na Abia steeti na-enwe gọvanọ, ịbịa na Anambra sị na ya ama nwe gọvanọ. Maka ọ bụ na emere elekshọn, ọ bụrụ ndị Hausa tụrụ vootu mbọsị ahụ na Sokoto Road enyeba gọvanọ Anambra steeti. Kedu ibe anyị eme? Ị akpọzikwa onye Hausa bịa lụọlụ gị ụzọ, ka ya sị abịa lụọlụ gị briji, ka ya sị abịa tiele gị ọkụ. Street light niile na-enwe na Anambra steeti ọ na-adị ndị be anyị mma. Ife a na-alụ na Anambra kaba na-emebi. Isi na ama elekshọn bụ asị. And ndị na-ekwu okwu na ama elekshọn a ike ebe oke nọ oke na-atọ na ọkara abụrụ ndị Anambra steeti. Ụfọdụ si Enugu, ụfọdụ bụ ndị Ebonyi, ụfọdụ biko ọ bụrụ onye ọchọsi give me a break. Jee ebe unu jee dozie ebe unu. Ịma mbịa Anambra mebi Anambra anọkata ya dị moto 300 nubata Anambra jee n'Ekwulọbịa mebisie ebe mbọsị ụka. Ọkwazikwa ụka ka ndị Igbo na-akarị nne. Ọkwa ndị Hausa Boko Haram na-agaba jee n'ụlọ ụka na-eti mkpu
ụmụ anyị na-abịazi n'ụka emebi ife a na-eme na Anambra steeti ọ dị mma so na onye ọbụla kwesịrị ịkọndem ya. Obi Ọfọnịcha kwuru kọndem onye akparịbịa onye dịka Obi Ọfọnịcha o kwesịrị ka ụmụaka kparịbịa na okwuru okwu ezigbo okwu nna na-ekwu Igbo gị fụrụ ife a dịka ọ na-abazi into the secretion of nke mbụ ije n'ụlọ ụka onye bụkwa igwe ịpụta ịkpalikwa onye ihe ahụ eji wee mara anyị ji wee dị nsọ dịka ndị Igbo. Gekwa ntị, anyị kwuru ife a mgbe a na-eme sensus na ndị amasọp ka ọ na-ewu mgbe ahụ ka bịa na Ọnịcha si na ama mme sensus mana ịmago na sensus a ka eji ọnụọgwụ eke ive na Naijiria. Anyị kara Naijiria taata anyị aka apụrụ a na-eke ive na Abuja a na-eke based on kunura mana ife mee bụ na anyị ji disrupt sensus disruptzi anya taata anyị na-asọfịa na nọmba anyị dị very low anyị na-asọfịa rinne abịakwa kịta asị na amama elekshọn Anambra ụfọdụ ndị ala emebie ebe a na-achọ ime emechaa pụtazie echi niile ọ bụrụ Obianọ ka ị na-eme ma ya bụrụ ndị PDP ma ọ bụrụ ndị APC n'ife ị na-eme bụ ka Anambra dị mụ n'ọchịchị anyị ama nwe ọchịchị Imo steeti enwe Abia enwe Ebonyi enwe Enugu enwe Anambra anọzi awụsazi ananị Chukwu ama nkwe so na a ga-eme elekshọn na a na-agwa onye ọbụla kwade welu kaadị gị ji eme o nwere emetụghị aka n'arụ emetụghị aka n'arụ imetụgharị ya ka eme elekshọn nọ ibe a kwadoro and a ga-eme on November 18. Ndị na-akpọ anyị ọtụtụ ka anyị malụ ndị hello onye ka anyị na-anọ ebe a daalụ onye bata Sonegedege wenite ọnụnụ. Igwe anyị na-anọ bụ Igwe Nteje Igwe Odegbo abụọ ekene gị daalụ ị ga-afụ sekịta na ndị a na-anọchi n'ụzọ na ndị uwe ojii na ndị amị apụtawe ọkụ onye nke onye Yoruba ma onye Awụsa na ekele kịrọta ekele ọzọ gbapa aka anya ọsị agafe onye Igbo na-anyị bụ ha ga-esi awa nna ha na-emegbe otechi ọtọmatikal ụgbọala ya maka ọ na-efeba ọrụ ozugbo dị gbachiri n'otu onye Awụsa agbara napụrụ ibe ihe ekwechiga napụrụ Igbo amaka kama na ọ anyị na-eme onwe anyị ọ bụrụ mgbe ọ na-arụ apụta n'ụlọ akwụkwọ asị na Igbo steeti anyị abụghị mana ọnụ anyị bụrụ ekiri na ọdụbọchị mgbe anyị gụrụ biko otutu ọkụ Igbo leba ife ahụ anya ọnụ anyị na-eji aka anyị ka anyị tụba n'Igbo ọ dị mkpa aja na nke elekshọn onye bi na-ama ebe elekshọn ọ chọkwara ka e nwekwa Anambra steeti ọzọ ka ọ gbarịta ọnwa nna anyị ukwu bụ gọvanọ Obianọ na onwere onye anaghị amụbe a na-eweliri ya aka ọ jụrụ pertinent question na-achọkwa ka e nwee Anambra ka onye ọ chọrọ ikele anyị steeti ọzọ chetakwana na akara m ga-eji nweta anyị bụ 08087552258. o nwere bata n'ebe a hello wenite ọnụ onye anyị na-anọ afọ anyị ọ bụ ọnụrepụ nwafọ Fidelity ndị okoro na-akpọ ana m ekene Igwe ekene m daalụ ihe achịka nka deje ihe kwuru o doro anya ka efifie na nke mbụ anyị nwere Anambra steeti nke Naijiria anyị bụ Anambra steeti nke Biafra anyị ka nwere mmụọ ndị Igbo n'eziokwu anyị ga-eme elekshọn na Naijiria ka Anambra kama na ya kịta onye na-ekwu na ama mme elekshọn onye afọ ndị Igbo n'anya n'eziokwu anyị eji mpekere ọsọ wee na-achụ ihe na-agba ọsọ ọkpa anyị ga-adị ọfụma ewụsa ihe na-agba ọsọ ndị Igwe na ndị PDP ọlụ bịara ha ọfụma na ọnọdụ anọ kịta Igwe ọbụla na iji ọbụla ji obodo ya n'aka ga-agba mbọ nwekọta ndị yut ọnwala ha ebe a na-aga maka ndị eji ata aghara ahụ ndị yut
and o doro anya na ọwụ ndị Igbo Anambra na-eme ihe ndị a niile mana ọ bụ n'obodo niile nọ na Anambra steeti nwere PG n'igwe achịkọta ndị nke ha na ọ kwere ebe m si mara esi agha jee kpawa aghara ọkpere esi esi ama bịa aghara oge ahụ gaa ma ayọ ndị igwe na ndị PG ọlụ dịala akịta sisie ike enwe na ọ fụrụ obodo ya n'anya ya kpọkọ ndị obodo ya doo ha anya ọfụma ekenekwa m. Dalu, Honorable. Let's take this last call before we ask Igwe the next Hello. question. Hello. Hello, good morning. Good morning. Adana abụdị mma, Adana abụdị Anambra mma, ụtụtụ ọma dị. Dalu, nwatuzienu heartbeat afan. Igwe, Deje. the heartbeat of the nation. No, Dalu. Igwe, Onye bata. Ekene gị. ọba metuzi igwe ihe o merisi. Izule ịmala ife a na-eme maka ogbolo ịtọ ka anyị. Onye isi gọọmenti nọ ebe ahụ ekenekwa ebe nke nkene gị nke ahụ ma ọ bụrụ ndị be anyị. ụtụtụ ọma o. Dalu. Afọ m bụ ọrịa bụ Nelson Osita m Okeke ọchịagha ụkpọ nke ịnọ. Ọchịagha nnọọ. Igwe ihe dị ata ata ebe ọ tọwuo m atọwuo onye ji wee tọwu m ogo na o nwere okwu ikwuru ebe a kịta okwu ahụ nnọọ okwu ahụ ịdara egwe m ọfụma bikọs o gosiri na ịbụ ezigbo ibu igwe tutu wepụtara bụrụ igwe obodo wepụtara bụrụ igwe Anambra wepụtara bụrụ igwe Igbo wepụtara. Ana m eje ka ndị n'ebe a na-ebuba na ahịa eme elekshọn maka na ihe ịkọwara ebe ọ bụrụ na ndị na-ege ndị Anambra niile na-ege redio n'ụtụtụ a onye ọbụla ya kwụrụ n'ọbịa kwụrụ ọfụma mana Igwe o nwere okwu ihe ntị ka ihe oge kịta maka na o nwere ọrụ dịịrị ndị Igwe kịta maka na His Excellency akpọkọ Odika arụgo nke as a Governor of Anambra State mana o nwere ọrụ dịịrị ndị Igwe and dịịrị ndị PG ọrụ dịịrị ndị Igwe na ndị PG bụ biko Igwe ana m ayọ gị ayọ na-esekwu ana wee gwugwuru egwu nọ na-ayọ ndị Igwe kaba ahụ ka unu nọdụ mitin na unu na-eme na Anambra steeti niile unu na-eme wee mekọọ mitin ọnụ unu enye ndị Igwe niile ike ndị Igwe niile baa n'obodo ha kpọrọ ndị PG ha na ndị PG kpọrọ ndị transition chairman ha ka a kpọọ ndị obodo ha niile ka etinye n'iwu wee tigbe n'iwu ka o wee gbatuo obodo niile ntị na-aya emekwa elekshọn na Anambra na ihe anyị na-azọpụ na Anambra abụkwụ onye gbasara Biafra na ọnụ Biafra na ihe a na-azọgodi kịta bụ ka anyị megode elekshọn emechaa elekshọn achọzie iketa ihe Naijiria na ike na-aya eke mana ọ bụ ọbanye si na aya eme elekshọn and agwa ndị Igwe ụfọdụ maka o nwere ndị Igwe na-esi n'azụ na-enye ụfọdụ ndị agha na-eme ndị Biafra na-enye ha blessing ka anyị delegodi ha ngozi ya kịta ka emechagodi elekshọn emechazie elekshọn ewee nyebezie ha ngozi ọ bụzie na akpa ọfụma ewee nye ha ngozi a mana ọrụ dịrị ndị Igwe ọfụma kịta maka ndị Igwe na ndị PG ga-ebubazi ihe a wee kpọọ ndị yut maka ndị yut ka a ya aka ya uzu n'ihe a bee na agwa ndị ụfọdụ a ndị rịtayisi a ndị ajere ọrụ oyibo enwe ihe arụtara n'obodo ha a na-akpụzie ihe gbasara Biafra a na-eme Biafra ha chere egodi ka emechaa elekshọn na-aya esi n'elu wee kpaa akpa ihe gbasara Biafra. Ọ dị m hapi enwere m aṅụrị n'ihe ịkọwara ebe a enwere m aṅụrị n'onwe m Igwe ya dịrị gị mma Igwe followers gị kasịrị aka. O nwere ife okwuru Igwe mmadụ m na onwe ka isi o nwere ndị na-esi n'ụzọ mkpuke wee na-enye ndị a blesọ nwere ka o si wee kwuo nye ebe ọbụla Nnamdị Kalụ jere ọ na-achọ ka ya jekwuru ndị omenala onye bụ ezigbo nna ga-adụ ya ọdụ ọdụrọ nke amụghị mgbe a nụrụ ọgụ mana omi nụrụ na onye a na-amụrọ mgbe a nụrụ ọgụ ama nchinwu Biafra ama nlid nwibe Biafra ibe kpata Biafra ekwugo m ya mbụ a na-emegbu ya na Naịjirịa ọ bụ na a na-egbu ya na-eri anyị fụnụ ka ụzọ anyị si wee dị fụ na be anyị nwere ife a na-etinye ya a na-emegbu anyị ọfụma and anyị ga-akpa alụ ma anyị ga-eso biri n'obodo a ma na anyị esoro biri ma o ru ndị obodo ndị ọzọ ka anyị bụ ma anyị sokwe bụrụ ndị Naịjirịa a ga-akpa ya akpa mana mmadụ ejiri aka enwudibe na-ata alụ ị na-akpa nkata a na-eji nwayọọ akpa ya ka ị wee wọgbuo onye gị na ya na-eme ibe ka o wee nwee ike kweta ka gị ka bed wee ba ya bụ di na nwunye na ọ bụrụ ibe anyị eji anụba ọgụ ịnụba ọgụ ba ji mma anyị kaba ya egbu na nkịtị na-abụ so ibe ọ na-eme dosiri anya isi na ama mme elekshọn na Anambra steeti ọ bụrụ na ama mme elekshọn na Anambra akwado m na gọvanọ Ebonyi
gọvanọ Enugu, gọvanọ Imo, gọvanọ Abia na gọvanọ Anambra steeti be ise ga-apụta sị na ha abụ ọzọ ndị Naijiria anyị anọzi wụsazi naanị mana ịwụsa naanị ma na-afụ anyị ka ọ bụ so na a ga-eme elekshọn ndị nọ na National Assembly ekwubezie ka a ga-esi wee mee wee kpaa alo ka a ga-esi wee ka ife ka m gwakwa unu Naijiria kwekọrịta tata na Biafra ga-ana ọ ga-erucha mgbe a iri tupu ewe kpacha ibe dị na ya ife a wee kpa prọpatị niile anyị nwere ebe dị iche iche anyị akpa ya akpa ọ bụla akparị ya akpa ndị be anyị bụrụ aka ka anyị kwalitiela ọkụ akụ ọma ndị mma so na a ga-akpa ife gbasatalụ Biafra akpa and onye ọbụla ga-eso bịa ọ bụrụ ụmụaka na-eke akwa red n'isi ya akpịa ịbata na ntegebe anyị ụmụaka na-abụọ na-eke akwa red a n'isi o nwere onye nwere ike ọlụ onye isi alụwa kapịnta ọ na-alụ ọma nkwụ elu mana ọ bụgoro kọnel na Biafra nyaghachi anyị mama win ya aghọtara m ibe a na-eme ibe so and ebe niile bụ ndị Abakaliki ma ndị Enugu steeti anyị nabatara na be anyị mana ọdụ ọgbana nka ndị Anambra na-eji obodo ọzọ emebi obodo ha ebe ọbụla eme na Anambra steeti ị na-anya ịfụ na mgbe amụ mbọsị na gọvanọ erube m ọ bụ na badị 100 ịtọ eledo ndị nteje ọ nwere ndị nteje na ya nọ ndị si esi and bụ ama nsị anyị mmadụ ama nọbịa nọpịa mkpụrụ amụ so ibe anyị ga-eme bụ na anyị ga-eme elekshọn onye na-ekwu na ameme elekshọn mgbe nlọ ịba ka ọ na-alụ anyị eme elekshọn na Anambra steeti megbusie nye mma ọbọbụzie na ya egbusizi anyị ma bịazie chịbazie ma nkịtị Biafra ka a na-azọ ọkwa anyị sogburu ya bụ Biafra onwe ndị bụkwa na original Biafra bụ ndị na ya wee nọ ya bụ ọgụ ka nọcha and atụzie babịa mbọsị ya kwuo si mee elekshọn emesizie elekshọn akpaba alụ ma anyị ga-anọ Naijiria ma ya ma nọ Naijiria maka na ọgụ ka a na-anọ Naijiria. Daalụ Igwe anyị chọ ka anyị dọbili nwa obele ozi anyị na-anachetakwa gị azụ na ihe mmemme anyị bụ Anambra Talks. Chetakwa na ndị anyị na ha nọ na nke taata bụ Igwe Odegbo Abọgụ the second of Nteje ya na Sir Chuks Ilegbu na mnyanwa bụ the chairman Governor Willie Obianọ media team kịtazi anyị chọ ka anyị mechagbuzie ya mma ma na nke a aga mana Igwe anyị kwụ n'ife na-egwuzi kịta bụ governorship election Anambra State ebe ọ bụla ije very soon the air they rent by jingles from different candidates and all these imanasi gị kaijenu kedu ebe ndị Amambala na-eje ebe anyị na-eje unu n'anya na mgbe arị asatọ gara aga Peter Obi na-achị ọ chere si from Central o mere anyị ezigbo ive wee kwado nwanne anyị nwoke kwado ndị Anambra North si na ọba ga-abụ gọvanọ gbaa mbọ dị na ya anyị wee bụrụ gọvanọ ọ bụ na ọ gbara ụdị mba anwa anyị aka abụrọ maka anyị nwere n'ego anyị bụ ndị Amambala bụ nri ka anyị na-eri na-aṅụ ka anyị na-eme agịrị ọkwa ibu nsonazụ anyị na-eme mana Willie Obianọ na-abata vicha anyị anya mmiri gbasibe mbọ ike rụwa ọrụ ịkọmpe nya na gọvanọ ndị ya na ya lụgoro mbụ ịbụ na ọ dara n'ala na ọ na-alụ ọrụ ọ nọ n'elu ebe ahụ ọ na-eme ife dị iche iche anyị na-asị bụ na anyị bụ ndị Amambala na-enyekwa mgbe arị nọ ka ọ chịtọpụ sirapịa ka ọ chizuo maka na mgbe arị asatọ ka a na-agụ echi ya o wee chigbuo mma ọnya bụ nkwado ndị Amambala niile Amambala Union nke mbụ onye isi ya anyị na-akwado ka ọ chịtọpụ ọ bara uru onye ọbụla gọvanọ na-atọ ụtọ and pawa na-atọka mana Chineke ya na-enye pawa ya na-enye mmadụ ọchịchị ya na-eme eze ebe ọ bụgola eze ụdị ọbụla o si na dị ọ na-agba mbọ ọ na-alụ ilo ọ na-edozi ibe gbasara agrikọlchọ nke kachasị nke bụ na mbụ onye nọ na omechie geeti ya na-ezo ezo ndị mmadụ ara anatazi ụlọ a na-agba nkwụ na-agba akwụkwọ n'obodo oyibo na-agba ya na Lagos na-agba ya na Asaba kama anyị agba ya na Anambra steeti o weta sekuriti na-ekene obodo dị iche iche ka ọkụ na-enwuzi ọkwa dizel ka eji amụ ọbụrụkwa nnepa na ọnya na-eweta ego o nwere ike debe ọchịchị ya dị chifu okwu onye ọbụla na-agala onwe ya mana gọvanọ a mere mma anyị bụ ndị Amambala wee sị ka arapụ ya ka ọ chizuo ebe anyị kwuru bụ anyị kwuru na Amambala omeindo na onwe ndị Amambala na-asịrọ na-ekwuru ife ọzọ mana anyị na-asị rapụ onye a majority na-ekwu ụkwụ achị n'aka akarịkwa nnụnụ nke eji n'aka akakwana nke karị n'ime ọbịa anyị eje nwute o nwere ife ọ ka mee mvụla anyị eme ka achụpụ ya disgrace ya nya ọ na-akwụ ndị nkụzi ụgwọ ọ na-akwụ ndị ọrụ oyibo ụgwọ ọ na-akwụkwụ ndị igwe ọ na-eme ife niile o suppose ime na Anambra steeti with limited resources so abụrọ m ife ọ ya eji achụpụ ya ka ọ pụba nya ọ ya achizu mgbe arịrị na ọchịsịzi ya olutukwe ndị ọzọ
ndị ọzọ achịkwa. Ọ ya eme ka Anambra ka udo dị, ndị sentral achịsịa, ndị nọọtụ chịa, ndị obodo ọzọ achịkwa, a na-atụgharị osikwa ebe a gakwa saụt, sikwa saụt na jekwa sentral, a na-ara ive ara na-ara na-adị mma, emegbu onye mma. So anyị sisi rapụ wuli ka ọ chịtọpụ ezigbo gọvanọ ka ọ bụrụ nwanne anyị, vichaa anyị iru ịbụrụ na ama na asịsị na anyị na-eri sọ nri ji na-eri ebe nsa na-eri ara ndị na kịta anyị asịkwu na anyị nwekwara ezigbo gọvanọ na-achịgbu mma. Ọnya bụ ihe anyị. Daalụ. O nwere ihe nchọrọ iju nụ maka na ana m anụ ya. Ọ Igwe ka ị bụ ọlụ 20 million ya ndị naira 20 a na-alụ na obodo dịgasị iche iche. Ama m na ọ bata na Nteje maka a sị na alụgo nke mbụ nke oyibo. Ama m kele ka isi wee fịa maka ya bụ ọlụ. Ezigbo ibe ka ọ bụ na gọvanọ wetara ego. Ọ bụrụ na o wetara ego a were ya nye ofu onye pati ya ka o were lụọ kọntrakt nye 10%, ọrụ ego eju ya akpa. Mana o wetara ya kerie n'obodo dị iche iche. Ọ bụrụ obodo niile ka gọvanọ onye mpatọ gọọmenti na-erusi ozugbo, o wee kee ego a si kama na ya eji elu ofu ife n'obodo ọzọ ka anyị obodo niile ma ndị nnukwu ma ndị obere wee nyeba 20 million. Anyị nwaji nke anyị afịaba anyị bụ eke Igwe Nteje ido na-ebu ya. Anyị enwere ezigbo abịa and anyị egbegoro ya lụọ a lot of lock-up stores, almost 50 in number. Na-asịkwa na enyekwa anyị nke ịbụọ. Anyị nwere ya lụtọpịa afịa anyị abụrụ modern market, ọ bụrụ ibe anyị litere n'aka gọọmenti. Ezigbo iwe ka ọ bụla anyị. So obodo dị iche iche ji alụ ife dị iche iche. O nwere ndị lụ town hall, o nwere ndị lụ IT center, nwere ndị lụ skill acquisition center. Ife a na-alụ maka ya riri nne. Onye ndị obodo the sense of belonging ma feel the impact of gọọmenti bụkwa participant in governance. Ego a na-enye ya n'aka and enwe consultants and the team na-handle ya and o nwere na-anọ onye ọbụla bribe ma wayo nọ ibe enye gị were ya lụọ ọlụ ma bịakwa supervise anya and gọvanọ ya eje nenesi na ibe niile meghesi anya ka o kwesịrị maka na ibe ọ lụrụ. O nwere ozi obodo ya na Anambra steeti ya sị na onwere ibe a ketara gọọmenti. O nwego ndị chere mbụ ba mere n'ọfụ obodo niile nwetasịrị ife. So ife o mere bụ ezigbo ife. Mgbe tie 20 million na-achọkwa ime 20 million ọzọ. Ọ ibe nṅomi ka ọ bụ nye ka anyị jisi ka arapụ ya ka ọ chịtọpụ ikekwe second ten onye anyị 100 million. Anyị alụkwa ife ọzọ n'obodo dị iche iche. Anyị bụ Oliver Twist mgbe ọ bụla ya na-asị nyekwu anyị mụọ. Hello. Good morning. Good morning. Onye batara dị ka Pastor Thank God. Pastor Thank God. No. so olu heartbeat afọ nọ. Etu ndị owu akpọ. No. Uche ka nkele Igwe nọ na studio. Daalụ pastọ. Dị n'aha Jizọs Igwe. Amen. Onye chọrọ ikwu bụ na awa gọvanọ Excellency ọ na-arụ ezigbo ọrụ na Anambra. Hey, Pastor Thank God. Ọ ka nọkwa ya. Pastọ nwa kpọchi ya. Hello. Hello. Daalụ. Welite onu gị ka onye anyị na-anọ. Onu gị ka aka. Sunday Chawada. Sunday awada ngwa gaa n'iru. Ihe m na-ekwu n'ime okwu abụọ. Igwe daalụ. Daalụ Sunday. Igwe. Deje. Igwe. Igwe. Anaghị agbụrịọ. Agha ka ndị were seketịrị. Ihe a na-ekwu bụ eziokwu. Ọ na-eji ha nwa ji ga-ene mgbọrọgwụ. Ọ bụrụ na ebido ihe agha, ọ bụrụ na Anambra steeti a ka e ebido ya. Ha na-eji ego dị emega elekshọn nka mgbe e emegidere elekshọn. Ebido ya, ọ na-abụ ọ bụrụ na ọwa ọkụ ebe ahụ ma na-eziokwu. Anyị etoziele ha etoyi. N'ohere elu na ndị ọzọ ya ha na-achị ọchịchị obizie na nke anyị. Amapụta atụmatụ na ama elekshọn. Ihe a na-azọ bụ eziokwu mana ọba ka eji achị ihe darị na mmiri. Anaghị agba aka achị ihe na-ata arụ. Onye bụ aka achị ihe na-ata arụ ihe ọ bụ owere. Ihe si bikịta ndị a na-ekwu ekwu kwesịrị ịmanụ na ọ na-abịa ihe dị etu a ihe darị na mmiri. Ma onye ọjọọ etu a ihe m ga-egbu anya ma ubi ya bụ n'aja ma ihe ọ gwasara ya kọrọ na m.
daalụ Sunday daalụ Sunday daalụ Igwe Sunday. anyị chọrọ ka iwere ohere a wee gwa ndị nne na nna okwu maka na ọ bụrụ na iwọchi fụnọ majorly youth bụ ndị na-agagharị ife the other day on a Sunday na-anata ọrụ. In fact, ọ fọ obere ka ha kpọbunye m na moto n'akụkụ, so ifụrụ afọ iwe nwaanyị zee very young people, vibrant, and onye o nwere ife mee na o megokwa. Obodo anyị bụ Naijiria efelugo ndị youth Naijiria niile. Mgbe m gụsịrị secondary school na 1977 enwetara m ọrụ bụrụ auxiliary teacher na-ejekwa ọrụ na ABC A1 Enugu as an announcer. Ọrụ na-abụ with WAEC. Tata ụmụaka gụrụ masters degree nwere ọrụ. Kedu ibe ịchọ ka fame? Obodo anyị bụ Naijiria ihe anya onye dị 90 years na-azọ ka aka jee ibe ma ụmụaka anọdụ kere mgbe ụmụba ya eji ya. Alright, otu ọbụla ịfụrụ ndị okenye ekwechido a na-aga ịnọ nwantị pụrụ nna na-aga ọnọ ọpụwa ọpụgo na Animal Kingdom ị ga-afụ agụ ọ nakọta nwa nwoke eje gbuo ta anya na enyi ya nwaanyị gbatachagoro bifo nne na nna ewee lie o nwere eji mmadụ elu ọ rapụ ụmụaka ka batokwa anụ agha ma osu so na ndị yutu anyị na-ata afụ onwere enwere ọrụ na-eme sports anyị na-eme sports ka anyị si wee isi ije n'obodo oyibo ụmụaka channel their energy into sports na-emeki billions and millions na-agba football na-agba ọkazọ na-eme ọkazọ sports anyị adịghị eme gọọmenti of Nigeria adịghị eme na-abịa na Anambra steeti gọvanọ na-etinye uchu n'ihe ọtata sports ụmụaka ndị youth so ọ bụrụ sọ nne na nna kedu ibe anyị eme a na-enwe after school program ejesi akwụkwọ onwe ife mere ụmụaka organize ebe a ga na-channel their energy ti mgbede elu onye jepụcha ebe niile anata ọgwụ arụ naba. Have you noticed na enwe an upsurge of the youth na-abanye na agriculture na Anambra? Anyị chọrọ kaba ba ebe ya chọrọ nkaba lụba ọrụ fish pond ana m eme ya ọrụ ya ọkwụ job for a lazy man ya na-eje sachapụ ya inwe nri enyi azụ a na-ata na-eto so and gọvanọ dị willing inyere ndị be anyị ndị youth aka ọnụ ụfọdụ dị unemployable mana as a result of many years of neglect enid inye baba ndị na-akpụ blọk ọ bụrụ onye ọbụla ama mbụsị dọkịta ma ọlọya ọ mmadụ na-alụ ụlọ ọ mmadụ na-eme ife ndị ọzọ architect sesie mmadụ alụ ndị kapịnta na-alụbu mma so ekwesịghị inyeba skill acquisition ka ba mụta ya ịbịa na be anyị kịta a na-eme POP ebe ọbụla na-eme asị nọ ndị Benin Republic nọ ndị China ibe ebe a na plasta ụlọ asị nọ ndị Calabar ọgwa nke eji mara ndị be anyị bụ ndị Igbo ọ bụrụ nke anyị na-etinye uchu na ya anyị kwesịrị inyebe ndị youth anyị Naijiria ama na bọjetị na bọjetị ibe niile rapụ youth ba supposed inye youth enough budget ka youth obodo a wee soluketa anyị taba ahụba soluta n'ọba na-eje ọgụ eribe solulie mana ndị youth agbaba nkịtị ọ dị mma so nne na nna ga-ejidebe anyị na-ayọkwu ndị youth welu na uche na-efucha unu ọkụ unu ya eje ọgụ unu ka ndị dị agha gbagbu abụrụzi anyị nwa bugolo okenye ndị ya na-akwado Biafra nye anyị mmanya onwekwe mgbe a na-asị Ojukwu nye anyị mmanya nye anyị egbe na iwe dị anyị n'obi eji egbusisie ndị be anyị na nkịtị na-abụọ ọgụ a na-anụzigide abụrụ ọgụ mma na egbe ọgụ ụbụrụ so yutu ọbụla ga-amara ife were ụbụrụ ya onye anya n'iru onye anya n'azụ na asị na agwọ na-agba na-agharịla ogwurugwu ọ ebe a na-ayọ mana gọọmenti suppose itiekwu ego na ife ọbụla gbasata ndị yut ka ndị yut wee ka mkpụrụ obi ba zuo ike onye gụọ akwụkwọ asị na onye gba bọọlụ alacha oroma onye jere akwụkwọ jee praịmarị jee sekọndịrị jee yunivasiti ọ na ọ ga-agbara bọọlụ ọ ga-enye n'ihe oroma ka ọ lacha abanye n'ihe ọlụnụ. Hello. Hello. Daalụ wenite onu ka onye anyị na-anọ. The only lady. Good morning. Ngwa nne wenite onu gị Igwe ana m ekele Daalụ nne. Biko okwu ị na-ekwu n'ụtụtụ amaka maka ndị na-achị na ihe ebe elekshọn n'ihi na anyị na-afụta sọmpebụl ha na-eji ihe Biafra n'olu na-achọ gịnị na-agbanwe elekshọn. Biko ọchịchị gọvanọ anyị ga-anyị maka aha niile jiri anyị a ga-enwekwa elekshọn. O sitere m ụtọ nke ukwuu n'ihi ihe anyị na-ekwu o nwere ihe anụnwa ndị na-aṅụ karịkarị na-agaghị eri na-achọ onye imebi ihe na Anambra steeti ka aha n'ime elekshọn nke enwe elekshọn
Daalụ. Thank you very much. Igwe o nwere ofu ihe nchelo. Aha. Daalụ. That should be the last call. Hello. Hello, good morning. Morning. No. My After. brother, you. Gwa anyị afa gị na ebe isi akpọ. Onye na-egwu bụ Comrade Amaechi Ọnwụmmụọ, esi m agba ejije ọjọọ na-akpọ. Okay. Comrade gaa n'iru. Iwu ekele ego m agbọbụ dị sekọnd, ekele. Deje, daalụ. Ọ na-ewute m na ndị ọmabara na-akpọkarị na fon, amara m ịkpatarị na anyị bụ ọmabara na-akpọkarị na fon eti eti, amara m ịkpatarị. Ọ ga-abụ na ha na-achọ ya ọdaga. Ọ ga-abụ na fa na-achọ ya ọdaga. Ịma na trafik anyị na-adị Mmadụ eri congested. ka ndị na-achọ ka akpọ. Onye nke anyị ga-anyị na mbọ ụlọ ya, ọ bụzi ka ndị be anyị ekwu okwu ma banyere ya. Igwe abụkwa na igwe onye ọbụla. Igwe onye ọbụla ka ọ bụ. Oge amaka n'ụtụtụ a. Okay, ịmachitinye ọnụ. Achọrọ ka akwụkwọ maka Nnamdị Kanụ na ihe ọ na-ekwu. Onye na-ekwu maka ma hitọpụ a na-ekwu na Naịjirịa na odogwu erugasị okwu na mgbatị mmadụ iwe. Ọ maka ndị IPOB akeji eji onwe mpe ọchọrọ brọkast prọdekt mere mbọchị a. So na ụgbọ ego na-ekwu achọpụtara na ọ bụ ndị na-atụ asị n'ihe niile. Ụfọdụ n'ime eze bụ agwọ dị ma praịmarị 1. So na ọ na-eme ha na-aghọtara ịdị na gọọmenti. Ọ bụrụ usoro abajo ewe na-esi igbo okwu na ntọkọ mmadụ na iwechere idewe na ike idewe. Ọ na-akpọ gọọnụ iyi na-akpọ sọt of wọs ma ịba fere na-akpọcha ya. Ọ kịta ha na-egibachi Biafra. Elechara m anya wee na gbachịwanya na ndị ga-ejikọ Yatọkele na normal bawari ma ama m elecha adịghị tu eme elecha mgbede anwa. Adaghị m ihe ga-ere ha ga-eme. Ndalụ. Daalụ sọ n'echi. Ebe a ka anyị ga-awụsazi ọwa. O nwere ihe anyị nọ tata ndị ntorobịa na ndị otu asatọ na onwe ndị edulu ka a wee nye ọzụzụ gaa n'iru. Igwe a sị na anyị esikwa n'obodo dịgasị iche iche. Amara m ka okwu a si wee dị. Sizụwa m okorobịa, zụzụwa m agbọghọbịa. Onye azụrụ azụ, onye gụrụ akwụkwọ ada ana n'iyi. Chineke ji aka ndị yut, ndị okorobịa, onwe ebe gọọmenti na-emerụba maka na ọ frustration ka anyị na-afụ kịta. Onye necha anya bịachive niile isi ya mere ọ bazi aga nge si na ọba gang ọ ma ebe ọjọọ si na ọma ebe ọjọọ nwata gụsị akwụkwọ ekwesịghị inye ya ọrụ amaka ope ka onwe ebe ọ na-alụ nwa ebe ọ na-eje n'ụtụ nata na mgbede ọnya bụ ibe ndị na nne na nna enwekwu ezumike so ibe ọbụla asatụ na-eme ibe ọbụla a na-eme iji esọpọtụ ndị ntorobịa asọpọtụ ome. Okay, daalụ. Anyị na-ekene gị Chuks Ilegbu na chairman gọvanọ Willie Obianọ media team. Okwu ikpeazụ ya. N'ikene ịgba mbọ ndị unu na-agba maka elekshọn a maka ịma na unu nwere ọrụ dị elu unu. Kele mbọ unu na-agba. Ajụ gọvanọ Obianọ ya bụ ajụjụ ụbọchị e nyere ya ikike ije nọchite anya Abga na elekshọn a ga-eme. Ife okwu bụ dịbụa nke mbụ Ọchukwu na-eme eze nke ịbụa aka ọrụ ya ife ọrụ pụtago na Anambra steeti ga-eme ndị be anyị isi anyị ejekwa n'arụ n'ọzọ ebe ahụ ka mụnwa na onwe m kwu. Thank you, Igwe. Ka ịgwazie ndị be anyị okwu ikpeazụ tupu anyị apịachie na nkịta. Okwu ikpeazụ bụ na ndọrọ ndọrọ ka anyị na-akwa ka anyị mebe na Anambra steeti ọ ji ncha awụ arụmala onwe si egbunerie mmadụ na nwere ebe a na-egburu mmadụ ndị yut a na-eje enye ego ọ kwere enyecha ego 500 ma 1000 gị tụeleva ndị a na-esi obodo ọzọ abịa n'izu elekshọn oge elekshọn lụọ abịa na Anambra steeti na anya ndị lụrụ n'ọrụ nke alụrụ alụ ọlụ a bụ ndị igwe bụ ịgwa gị eziokwu anyị abụrụ ndị na-atụ ntụ ọ nwere igwe ya pụta gwa gị nke na-abụrụ ya ọ bụrụ na ị na-anya bụ na gọvanọ anyị na-eme ọfụma ịsọpọtụ anya ọ bụrụ na ọ na-azụ ọ na-emere ọfụma ịsọpọtụ eso gị mana si eji na elekshọn bụ mmadụ si eji na ya mebibi ive si eji na ya onye na-nwere ike ịkpali mmadụ akpalịba mmadụ elekshọn bụ ive a na-eme n'obodo dị iche iche ya bụ demokrasi Chineke nyere aka enwego ya bụ demokrasi na Naịjirịa na-eme elekshọn na-arọpụta ndị obi anyị nabata onye obi gị nabata na elekshọn ya tụgharịa akwụkwọ mana akwụkwọ a na-atụ abụrụ maka ego enye ege ka ị wee goro ive nọọ ive onye ama lụrụ ụlọ akwụkwọ ụmụ gị ya eje ma sekọndịrị ma yunivasịtị dị na ya ive o nyere n'obodo infrastrọchọ otie n'obodo unu iji fụ n'obodo na-aga n'iru ọ gwụsị ọ bụrụ ndị ya abata ebe a ka ebe ga Anambra steeti ebe nwe ịgwa ndị be anyị na-ekenezi ndị niile kpọrọ anyị ma ndị sonyere anyị na-egele egele wee na-asị na ọ bụ ndị Igbo na-ekwu
na ọ bụ na agwa ntị ma ọ bụ na ọ nụrọ egburube isi dash eme. Afọ mbụ Fiona Chukwu, anyị ga-enwekwa na Anambra Talks etu ugbu a echi. Daalụ. Afọ mbụ ọbịa n'uju egolu m na-asị onye maala asụ ya sụọ n'ikwu, ọ bụ na ị mara asụ sụọ naanị, mana o kwesịrị ka eme nrọpụta dịka Igwe kwuru. Ka anyị gee ntị n'ihe o kwuru, anyị ga-afụ echi niile ka emesịa.